dịka omenala anyị si wee dị n'ụlọ ọrụ a ọ na-awụ ụtụtụ ọbụla bifo anyị ebido ihe ọbụla anyị na-ekpe ekpere ihe awa ọrụ ụkwa na-efe onye ọbụla hụrụ ihe efenụ n'ụwa mana obodo ahụ Owerri ma ebe ọbụla gburugburu gbaa Naịjirịa gburugburu onye ọbụla yi efenụ mana na onye ahụ ji ọrụ n'aka akpagharị anyị lekwa Owerri lekwa anyị lekwa ọrụ lekwa anyị lekwa Owerri ngwanụ lekwa anyị lekwa ọrụ lekwa anyị lekwa Owerri lekwa anyị lekwa ọrụ onye nwere ọrụ chọrọ gịnị bịakwa n'ebe a anyway to imagine to your aggressive question our more honorable chief Copper Imo ya nwa wụkwanụ honorable ya nwa awụ nwanyị Copper sister Mange the two both of us are corpses. I have. we got actually my boy na 200. Yenam. Onye gbayere Jen. Onego. Onego bagra Jen. Lazarus bagra. Baga Samson. Baga Ngozika. Gbaju eni mego. Ọ na asị na unu nweta nwa ọrụ ebe a. Kedu department unu feel unu ga-arụli? Like ebe anyị nwere a lot of departments. I nwere laundry. Nke London ma. Enwe nke okwu London. London ma uru so ebe ka ga-ewe guy. We are ready now and forever. Elewe qualification unu zero. Oh ya na mgbe na-agada awụ zero. Anyị na-enwe karịa zero. Enwenye nwụrụ nga. Ka emere gị. Oh ya amadoro nga ya bịa nnọọ ka obichari. Ọ ya ji adịsa na enwe onye nwụrụ nga. See, Papa, not. Cheregodi. Ahịa gotara. I am there. I have to go here. Not now. Not ever. So, hey. Ihe wallet ahụ m si unu nye m unu si m na ọwụ unu ji. Walking. Let. So Woge. Nye m wepụta ihe ahụ. Anọ m there right now. Anọ m n'ihu ebe anyị isi m kwụsị. Oye, ina n'okwu Menaina. Biko bịa n'ụlọ biko. Nuku Delilah. Nuku Delilah ọ ga ya abụọ pasa. Asegbe kwuru m n'isi. Gbagbuo m otu nnụ. Mmụọ. Osi m dọrọ otu a. Machi, mbulie. Mbulie ihe ga-eme gị. Ihe ga-eme gị. Ịma ihe ewu planda. Ha nwoke lọ machine. Eke nwe kpatara. Imo. Ịnụ na ya. Mahadum ị gara nwe ihe m gara. Ebe ịkpagharịa m nwali elu zaga aka ntị. Nwa wiwe anyị na-esi elu. Elukole m down on you. Elukole m upper on you. Hey. Adago ka amana m. Machi. Nwa obodo nwote. Onye nwote nne ya gari. Yeah, my wife, not Adam. Gamu me defend the goy. Gaga nwụrụ nwa sese nwa mata nga asọ nwe. Biko kwụsị egwuregwu kpọpụtara anyị lebe madam na ebupụta onwe anyị lele nga ọha. No, on a serious note, yeah, my wife. Kedu platoon? Plantain. Platoon. I dare plantain. I read the plantain. Good day, Rog. Okay, where is your CV? Kuna nwatakịrị ga-arapụta onwe ya nga. Ọgla gị bụ ihe echefu ke bụ. When he had money, probably gets he can understand. Machi, rest in peace. Rest in peace. Till we need it to back to normal. Amen. Otra. Amen. Shower on like eagle, man. Let them shower on. And the question was, Please, I don't mean to offend you or make you cry, please. I'm only asking after your curriculum vitae. Imo one.
na-ero gị iro ọnwụ ugbo ya onye na-ero gị iro eri megide ya hello o zo na ngwa Chineke akpọ n'ọkụ